08150501073 maọbụ n'akara Facebook ka anyị Darling FM nwere ihe oziga ebe ahụ ụmụnna anyị agụọ ya n'ebe a wee gwa ọha na eze. Ị bọọla chie? Ya gazie. Onye nke m ya gaziere gị nụ? Ma ọ bụ Kuala Lumpur. Kuala Lumpur, wa mara gị mmenu? Obi eze na-akpọ n'ụtụtụ a. Ọ dị m nwanne m gaa n'ihu. Ihe na-eme na Naịjirịa anyị na-agba mmadụ yarị. This early morning, she can go right. I'm going to fall at the very, very bad. I say it's on Nigeria to hear you. What good day was a chicken? I got it before Chimano Chicheno. Thank you. Ah, the Mayaka Zeranogeno, I know Namadu was reading before. Had them only read the Miaga Jelagi 08150501073. Volatie. Ya kazere geno imo mejọ. Ama m na ọmụdụ na gara aga na onye isi ala gwara anyị na a ga-akwụsị ịkpọrọ mmadụ mgbe a chọchara ụmụ akwụkwọ na Zamfara ka nke Abuja. Kemgbe ahụ o kwuru ya, olee ihe mere ịtọrọ ọka na-agakwa n'iru. Achọrọ m ikwenye nke ọma na ụfọdụ ịbụ ndị ndu aka ha dị na ihe ha na-eme. Ọ dị ka mgbe Jonathan nọ na-achị ọchịchị ya sị na ya na ndị Boko Haram nọ na ụlọ ọchịchị ya n'ọbịa mere ọchịchị ji na-ekwe nkwụsị. Onye isi ala na-ezi anya mara ndị ere na buso ndị nọ na-achị ọchị a anyị nwekwara nke ọzọ. Ana m ekwu okwu Pantani ịnụla ihe o kwuru ugbu a na ha kwadoro ya na ihe o kwuru bụ ihe mere mgbe gara aga na ha agbaghala ya. Onye kwuru ka ndị ọzọ ga-esi mara wepụ ụmụ ha n'ụdị okwu dị otu ahụ. Ndewo no ya gazere gị ndị ya ga-ekwu maka Pantami ọ na-ekwu na akwụ ya n'azụ n'ebe ọ bụ na ọ na-adị otu a kedụkwanụ maka ndị ọzọ na-arụnye aka na ụdị akparamagwa dị otu ahụ kedụzi ihe a ga-eme ha 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM nwere ihe oziga ebe ahụ anyị agụọ ya n'egbughị oge. Ị bọọla chi? Onye nke m pastọ ya gazienụ. Ndewo. Ọ dị mma pastọ gaa n'ihu. Ana m akwado ihe Nnamdi Kanu kwuru. Ihe akwado gị ewu ike nke ihe megara na Nigeria na gboo na-enweghị ntụkwasị obi mana ebe ndị gọvanọ anyị nọ mana ebe ndị na-achị achị nọ enweghị ihe ntụkwasị obi ọbụla anyị nwere. Ọ ga-akakwara anyị mma na anyị nwa na onwe nke anyị iji aka chịkwata onwe anyị ebe dayo mma na-ekwure na-ebe na-eti na-akpa arị ka mmadụ ihe ọ na-eme. Ọ mgbe ọ bịara na mberede na ndị mmadụ ga-aghọta ihe ọ na-ekwu. Nwanne m ihe m na-atịga n'ụtụtụ a. Ọ dị mma. Gozikwa gị nọ ọ mara gị mma. 08150501073 maọbụ na Darling FM nwere na Facebook anyị ahụ ebe ahụ anyị agụọ ya. Ị bọọla chie? Ebola chi CPC onye Nkuka. Hey, Kuka banye Uncle JP. Ụya ma gị-nụ. Ndewo. Maka ndị na-amahụ na ọnwa nkwuru ife anya okwu JP nke chi mmadụ oge na-akpọ. The boys of Ohajede ma the Ready General. CPC. Ihe chọrọ ikwu okwu ya na wee na-agba anya mmiri. Na ha nọ na Naịjirịa anọkata wepụta ego onye hụrụ ndị Boko Haram onye hụrụ ndeke ka a kpọọ ụgwọ ka ejiri ha. Mana onye na-akwado ndị Boko Haram ọsọkwa ya hụrụ oge ezi ego achọpụta nweta the video nweta the audio statement o mekichara oge a nwere agreement 2010. Yes, onye isi ala na-asị na hapụ ya n'azụ na enweghị ihe ga-eme ya. Ndị Hausa na-asị na hapụ ya n'azụ na enweghị ihe ga-eme ya. A na-agwa gị na nwoke a wụrụ onye Igbo ana m eme ya risk emesha nwodechi ya n'ọrụ ana m eme ya risk immediately. Apart from that, Nnamdi Kanu na-ekwu now ha na-echekwa anyị because ka anyị esi agaga now ọ bụrụ ma ha bere kpọ ya discuss gbasara ihe o kwuru che anyị wetuo gọvanọ Imo steeti ya wụrụ okwu ụzọ dị mma na ndị ọzọ kpọrọ aha na elekshọn aga anọ na Anambra steeti ha kpọkwanye ugbu a ka ha hachi okwu a
otherwise ka ha gharakwa enweghị na-achọghị ha ụbọchị ahụ because iwe na-enwezi nwokorobịa ahụ ọ dị mma ya gaziri gị nụ Uncle JP atụmanya aga n'ugbo ka hụrụ akwa akụkọ weekend announcer ebe anyị hụrụ isiokwu ndị a nwere ike ịchụ ndị eze Imo n'oche n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị ebubo agabụghịkwa ya ga n'oche anya ndị uwe ojii ndị agha ma ọ bụkwanụ ndị ọzọ ya ka ụzọ dị mma na-ekwo mee ngwa bịa dozie okporo ụzọ siri afụ gawa Adapam o ya ka onye isi ụlọ ọrụ Adapam na-arịọ ọchịchị etiti na-arịrịọ ka anyị hụrụ na weekend announcer n'ụtụtụ taa ị bọọla chie nwanne gbanyere redio gị nụ ya gaziri gị onye nke m ọ dị mma gaa n'ihu Sebastian ihe m chọrọ ikwu n'ụtụtụ ahụ maka ihe Nnamdi Kanu kwuga maka Anambra ya bata ọ ga-eme ya pọs ya mee ya maka bikọs ile anya Naijiria dị ka ọ nwee ndị nwe ya ndị Igbo so nwee Naijiria bọtụ Naijiria ha gbagaghị agwọ njọ ihe niile ha na-eme otu ochi dị ha so ya hụ na a ga-eme ya a ga-akwụsịfu ya ebile ọsọ a ga-akpọ m ka m soro ndị ga-akwụsịfu ya awutu dat so ana m arịọ biko ka onye ọbụla kwado isi Nnamdi Kanu ọ nwere ihe ọhụrụ o ji eti ihe ndị otu ya biko otu a ka o si onye ọbụla kwado ya ka ihe na-emekwu eziokwu ndewo ọ dị mma ya gaziri gị nụ wamara gị mma n'akara Facebook anyị ka anyị hụrụ ozi ndị a nke si n'aka gị Bright Agụ Chief Bright Agụ isi m ụtụtụ ọmadike dị ọha mma n'isi ọha bele London nke dị n'ụbọchị ma debata ozi gị n'ụtụtụ taa na ọ baghị uru ịgba ahịrị mehi na okwu ndị ji n'aka kama na ihe bụ isiokwu bụ na Naịjirịa bụ obodo na-enweghị iwu obodo onye ọbụla na-eme ihe n'ụzọ nke aka ya ọ dị mma ya gaziri gị nụ Chief Bright Agụ eji m nke gị ugbu a nwa ọgụ Chijioke isi m ụtụtụ ọma nọ nso na gị bụ CJ Dominic isi Aba Road debata ozi gị na ntụnye gị bụ na ị na-akwado ya Maazị Nnamdi Kanu na-ekwu ka a machie ntụliaka elu na Anambra n'ihi na enweghị ha ji ndị a na-achị achị kpọrọ kama na ha na-achụso akpa nke onwe ha na nke ọzọ abụrụ na atụlicha aka elu na a ga-ahọrọ onye nke bụ ọchịchị obi ha tinye n'oche ọ dị mma ya gazie nụ nwa ọgụ Chijioke 08150501073 Bọlachie ndewo ana m anụ gị nụ ọ dị mma ezi obodo aha gị kwanụ ọ dị mma anụzie gaa n'ihu ana m akwado ahụ Nnamdi Kanu kwuru ka ahụ ike eme ihe nwe kwesịrị ime m ka Nnamdi Kanu ime ọ na-agbalị sinsi ọ nọ na-agwa ha ka ha mee ihe ha kwesịrị ime ana m akwado Nnamdi Kanu ọ dị mma ndewe nụ 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM o were ahịa oziga ebe ahụ anyị agụọ ị bọọla chie ndewo good morning ya gazie aha gị na-ebi isi akpọ anyị nụ ọchịchị anyị n'ugbu a na-akpọ from Olizezi na Papa Wina ọchịchị anyị n'ugbu a ọwa ọchịchị onye kwuo uche ya ka ọ bụ ọchịchị aka nchịgbu maka ihe ọbụla gbara Igbo ya stand n'okwu ahụ mana akwa na-asị ya narịa ndị ilesaghachi ndị gwana ndị netwọk Naijiria ka enwe nke ekwu okwu n'okwu bụ anya ọya bụ ya stampụ ugbu a ka ihe kpatara ya ọ dị mma ya gazie nụ ị na-ajụ m n'ụtụ ma ọchịchị onye kwuo uche ya maọbụ ọchịchị ndị agha iju na amụma ajụ onye nwanne ọ kakwa maka ị ga-ajụ ndị ha nọ n'oche ọchịchị n'ihi na ọ bụ ha ka ọ dị n'aka ịsa gị abụ ajụjụ 08150501073 ị bọọla chie nke ahụ akụpụla ọ dị mana akara Facebook anyị ka hụrụ ozi nke si n'aka gị Chijioke Zenith duru isi m ụtụtụ ọma nọ nso Ugorji onye Nkuka nwanne m Nkuka banye nụ ụya ọma gị Chijioke isi n'isi ụmụ goma debata ozi n'ụtụtụ taa na-ekwu na Naịjirịa bụ nke nwere ike ịkọwa dịka obodo nke nwere ike ịkọwa dịka ọ dị mma na ndị ndu anyị ha ole mgbe ha ga-ebido chewe echiche n'ụzọ dị mma na ị na-akwado ihe a Nnamdi Kanu na-ekwu ọ dị mma ya gaziri gị nụ Chijioke Zenith duru Benedict Martins isi m ụtụtụ ọma Maazị Ugorji na gị bụ MC Tondasi Okuku Owerri wee zebata ozi gị na ịnwụchigharị ndị ntorobịa ala Igbo aghara bụ nke ndị agha Naịjirịa na-eme ka ọ jikwa bụ ihe jọgburu onwe ya na njọ na anyị banyekwara n'iwezuga ndị gọvanọ dịka onye ndu IPOB siri kwuo na ọ bụ ihe ọzọ amanụ m na ihe ọzọ dị mma ma ihe ọzọ jọgburu onwe ya na njọ ọ dị mma ya gaziri gị nụ Benedict Martins Kingsley Ugwuegbu isi biko na ndị a na-etinye ọkụ latrik ọkụ okporo ụzọ ya bụ trafik light ọkụ na-atụzi aka n'okporo ụzọ n'Owerri na ha anaghị arụ ọrụ dịka ndị mara nke ha riri
na ọ bụrụ na ha chọrọ enyemaka ha nwere ike kpọọ gị ka ị bịa nyere ha aka ọ dị mma ya gaziri gị nụ Kingsley ugwu egbu bịakwa anyị ụkwọ ka mere gị advert ebe a n'ihi na ọ bụ ebe onye na-eri ka ọ na-awachi 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM ụra ahụziga ebe ahụ ụmụnna anyị agụọ ya na-egbughị oge Ịbọọlachi gbanyụọ redio gị nụ ọ dị mma icheta gbanyụ redio ga ga-akpọchi anyị azụ ịnụ ka anyị kenara oku gị oge adịghị 08150501073 Bọlachie ọ dị mma 08150501073 maọbụ na Facebook anyị Darlin FM ụra ahụzighị ebe ahụ anyị agụọ ya na-egbughị oge Bọlachie nwanne ya gazi a gị na ebisi akpọ Uche gbanyụ redio gị nụ ihi agwa gaa n'ihu Uche asọpọtụrụ m ihe a Nnamdi Kanu so ihe ndị gọvanọ na-eme n'obodo a ochile mmadụ anyị ọ dị Eastern gọvanọ agwa ha na-agba adịghị mma ọ dị mma ya gaziri gị n'uche ị na-ekwu na agwa ndị gọvanọ akpasa anyị n'ebe a na ọ bụ nke na-adịghị mma na ya mere ị na-akwado ha Nnamdi Kanu na-ekwu ọ dị mma ya gazie 08150501073 Bọlachie Awụja ndewe no Awụja from Nekede ihe Nnamdi Kanu kwuru ọ dị mma kama aga m apị ma a ga-ebido ime otu esi eme ya gbadata ka anyị ncha tụrụ mee ya nọ n'ebe enyi di ya anyị ebe a ya gbadata ka anyị ka ọ kwụnala ihu ka anyị si azụ ana m ihe na-ekwu so that ya ọrụ ma a ga-egbu ihe anyị ndị ihe ya kwana ma ọ wee ịfụ ntụ ozugbo anyị apụpụ ya ọ dị mma bikọta akarịala mmadụ iji eme ha na-ekwechighị imegbu uwe ọ dị mma ya gaziere gị ị na-ekwu na ọ bụrụ na Nnamdi Kanu na-ekwu eziokwu na ihe o kwuru nnọọ na ọ ka mma na ya lọghachite ebe a ka agbakọta aka mee ya n'ihi na ọ na-abụ agbakọta aka nyụma mmiri ya gba ụfụfụ na na-ekwela anụ na ntịrị arụ ube ọnya ọ ka maka o rute n'ebe a ka agbakọta aka mekọta ya ọnụ ka ọ ga-abụ eme ya ada ụda ọ dị mma ya gaziri gị Awụja n'akara Facebook anyị ka m ji nke gị ugbu a Prince Bright Alihie isi m ụtụtụ ọma nọ nso ka ụbọchị dịkworo m ogologo ya dịkwara gị ogologo na nwanne m na-akwado ihe Nnamdi Kanu na-ekwu n'ihi na ndị ndu anyị ereela ugwu ha marịkwa oke nke aka ha ọ dị mma na ha echefuola ugwu ha marịkwa oke nke aka ha ọ dị mma Prince Bright Alihie nke ahụ bụ ozi gị taa 08150501073 na nkenke Ịbọọlachi ndewo nwanne m gị na ebe isi akpọ anyị aha nwo Injinia Law gbapụ ya ọsị n'oge a nọzi echi m mgburu isi akpọ ọ dị mma gaa n'ihu ana m akpọta ihe Maazị Nnamdi Kanu kwuru ihe ọzọ m na-achọ itinyekwa onye akpọrọ gị lasị na onye ahụ wee ka wọd mba akpọla mmadụ iyi na redio anyị ebe a biko dịka isi ekwu oge niile akpọla mmadụ iyi ị chọrọ ikwu kwuo n'uche nke gị abịakwala n'ọrụtụ aka n'ihe onye nke ọzọ kwuru n'ihi na ihe a bụ ọchịchị onye kwuo uche ya ọ bụ ihe na-eme n'ụlọ ọrụ anyị ba biko ị nwere ohere ikwu uche nke gị ma ha mana hapụ ihe onye nke ọzọ kwuru n'ihi na echiche obi onye adịghị ya njọ ma otu 08150501073 ka gbapụ aka laghachite azụ anyị aga n'ihu Chinonso Ugorji CPC onye Nkuka ka nọkwa n'ebe a n'ụtụtụ taa imete gị mana ihe mmanya bụ Igbo Ezukoo 107.3 Darling FM. The People's Radio. 107.3 Darling FM. The People's Radio. If you no sabi transfer news, you fit tell your padi say na your team get correct top striker. What are you talking about? If you tell your padi say na your team get correct top striker, dem fit shout dey follow you argue. No way. If dem shout dey follow you argue, everybody for viewing center fit shook mouth for the matter. If dem shook mouth for the matter, you fit fall your hand for the matter. If you fall your hand for the matter, you fit kick bench as you dey vex. Abeg, before you enter yawa, settle the matter with Google search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and anything wey concern football with your Google app. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you
you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Aluminum profiles na foreign doors na bien Dios ademma otro que Desmond Nigeria Limited get me go pioma o you price and quality get me go pioma Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles again, water collectors, aluminum profiles na accessories maka window na partitions again, stainless steel pipes na accessories maka staircase na handles again, PVC ceilings, marble granite, udi ceramic tiles nile, foreign security mobile bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary wear. Ken Desmond gerenye makunyere yendi anile no lo na quality no no alate mma. Otro Ken Desmond na 3D building materials and finishing plaza ohuru na ewu na Timber Market Junction Road Safety Road Naze Owerri. Mobile Ken Desmond Plaza 197 Douglas Road Owerri. Mobile Kwano na Ken Desmond Plaza 88 Aba Road Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road Owerri. It's the place for the electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom you will find. That's what's celebrating. Bring your moment to life. Find the satisfaction in the nourishing trend and sparkling. Celebrate a little ways, making big differences in the nourishing trend and sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Luxury building and accessories. Original Tyson. Italian structure hotel with Italian. Oh, the Luxury Building and Accessories Limited. Embrula Patano Bodanyo. Italian chip coated roof tiles. Bamba Italian roof tiles. Eta Kuchenulo. Oh, Katara. Asuna di Borota on Kenele Casina Mirina Mumaya. We also came through Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Taranye. Awariano Greenapo. Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Obuya Paper. Kedina tiles. Owenji Marapuriche. Odin Fekunulo. Odi Yanaro. Okwakaya Walimuya. Odi Hegatapuya. Owekwarakongwa Kegebo Chebeli Bakaya. Obuno Kamu. Obuno Kemiri Noyi. Okay, the Karo Kido to Pesere. Awariano Dere Shingle. Bond. Classic. Shake. Roman. Milano. Tisa. Slate. Containing just the chiche. Koloyadi Gataria Tario. Equenti. 070-40-333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Kwabomano
n'ụlọ gị ị ga-ekweta. I won't knack una one tori about Mr. Johnson and his family, but na Asante give me the tori, na so I go follow gist you. So they talk say Mr. and Mrs. Johnson meet for yonder, but I not dey sure where Mr. and Mrs. Johnson for meet sha. I no dey there, but anyway. Red Naija gist wey go make you laugh. Follow come body with the Johnsons on Top Africa Magic Family. Get your GoTV decoder, GoTenna, and 1 month GoTV jolly subscription for only 6,900 naira to enjoy better Naija drama, film, sports, and telenovela. GoTV, love it. If you don't know the transfer news, you might tell your friends your team has the top striker. What are you talking about? If you tell your friends your team has the top striker, they might loudly disagree. If they loudly disagree, the whole viewing center might get involved. If the whole viewing center gets involved, you might lose the argument. If you lose the argument, you might kick the floor in frustration. Before things get out of hand, settle it with Google Search. Get the latest football news, live scores, transfers, probabilities, and so much more on your Google app. ShopRite's baby promotion is now on, where you save even more on everything your baby needs. Buy any 2 Huggies disposable pants at 5,999 naira 99 kobo, or buy any 2 Molfix baby pants at 7,999 naira 99 kobo. All prices valid till the 9th of May 2021. For lower prices you can trust always. Ihe ọmanye bụ Igbo Ezukoo nkịta na redio Ọhaneze Darling 107.3 FM dịka mụ Chinonso Ugorji CPC onye nkụkọ nọ n'ebe a n'otu taa imete gị mma na ya bụ ihe omume na Weekend Frontline ka anyị hụrụ isiokwu ndị a. Nwere ike agaghị enwe ntuli aka elu n'afọ 2023. Ụzọ dị mmefu etoola mbata maka ịrụ okporo ụzọ dị kilomita 2 n'Owerri. Maka ifugharị obi ụlọ mkpọrọ dị n'Owerri, Okorocha n'ụzọ dị mmachara wagide onwe ha n'ihi ya bụ atụmatụ. Kpọmkwem na Weekend News Point ka anyị hụrụ isiokwu ndị nke a. Ọchịchị steeti Imo ji okwu nchekwa okporo ụzọ kpọrọ ihe dị oke mkpa. Ya ka onye kọmishọna okwu ọrụ na-ekwu. Biafra, ihe anyị chọrọ bụ nnwere onwe, ọ bụghị mkpuchite. Ya ka IPOB na-agwa mba UK. Ka anyị hụrụ na Weekend News Point n'ụtụtụ a. 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM owere ihe oziga ebe ahụ anyị agụọ ya. Ị bọọla chie? Chinonso mụba. Nwanne m. Ị na-agbalị. Ya gaziere gị nụ? Biko Chukwu mere ebere ma apịtọ n'ụta. Chai. Ahụ m Brother Chris. Ọ dị ma Brother Chris gaa n'ihe nụ? Ebe ka isi akpọ anyị? Lee ndị Igbo anyị, ọwụwa ha ekwurekwu na redio, nwee ike ike echiche gị ga-ekwu. Dịka ọnụ na-ekwu pụtụpụtụpụtụ. Mgbe anyị ga-enọrọ ncheta Chineke gwa nwaanyị eziokwu, anyị ekwu pụtụpụtụpụtụ ma ịkwu manụ yes ikwu na redio ọkụ na-eme. Chinonso ọkụ na ihe mmezi. Ana m anụ gị nụ, gbuo ya nkenke. Ihe ọbụla nke ọbụla kpụmere inyo ndị ahụ gị gbanyụọ ya wụ ma ekwurekwu ha chetatụ Chineke ọ nwere ebe anyị ga-esi lafere n'ala Biafra n'ala Nigeria. Ọgọ ha n'olu. Ọ dị m ya gaziere gị nụ Brother Chris isi ekọbụla kwuru okwu nye na mgbubie ya. Ọ bụ ihe na-eme n'ebe a nọ. Ị gaghị na redio anyị bịakwa mmadụ iyi, bịakwa mmadụ gbuwa mmadụ okwu ọjọọ maọbụ katọwa mmadụ n'ụdị ọbụla. Ị nwere ike ịkatọ mmadụ n'ụzọ ziri ezi mana ime ya n'ụzọ nke ọjọọ anyị achabie gị n'egbu ya oge anyị na-eme ya n'ebe anyị nụ. Ya gaziere gị Brother Chris. Ọ dị ma Kingsley Ugwuegbu isi na ihe mere na steeti Imo bụ ihe na-eme ihere. Kedu ka mmadụ ga-esi site n'ọkwa onye nke anọ gbago na nke mbụ? Ọ dị mma, ọ dị ọbụla akwụkwọ nsọ kwuru ya na onye nke ikpeazụ ga-abụ onye nke mbụ. Ọ dị mma, ị na-akwado ihe Maazị Nnamdi Kanu na-ekwu n'ihi na nke a ga-eweghachite ntụkwasị obi ndị mmadụ nwere n'ọchịchị ọhakarasị na steeti Imo. N'aha gị bụ n'isi Oboro ụmụ Ezeọgwa Mbaitoolu debata ozi gị. Ya gaziri gị no Kingsley Ugwuegbu. Ọ dị mma, Injinia Frank Uju Ebelebe isi n'isi Ama Awụsa Douglas debata ozi gị. Ị na-agwa m sị Maazị Chinonso na ọ dị m isi m ụtụtụ ọma. Ya gaziri gị nụ na m ọhụrụ
na ekwetara m ihe otu ndị agha jiri nnọọ gaa na Mawụsa na-emeso ụmụnne anyị ndị nke nwoke otu a si na-awụ ugwu ndị mmadụ n'ala n'ebe ahụ na ọ bụ ihe na-agba anya mmiri n'agbanyeghịkwa afọ ole onye ahụ gbara ala na mbịa n'ebe ahụ na ihe dịka elekere 5 nke uhuruchi ruo na ihe dịka elekere 9 nke abalị na aga m ahụ ihe ndị a ka ọ na-eme n'anya nke m onwe m ahụ ọ dị mma ya gaziri gị nụ injinia Frank Uju ebelebe maka ozi gị ndị ahụ Uchechukwu James isi ụtụtụ ọma maazị Chinonso na njide ka m ji ya gaziri gị nụ na anyị na-akwado ya maazị Nnamdị Kanụ na-ekwu n'ihi na dịka o siri kwuo nakwa ọzọ ị na-eche na ị naghị eche na ọ ga-abụ ihe ọjọọ ma ọ bụrụ na ya lọghachite n'ebe a ugbu a iji hụ na ya bụ ihe gara n'ezi ọnọdụ ị na-asị ka Chineke gozie m ya gozikwa gị nwanne wa mara gị mma 081 50 50 1073 ị bọọla chi mbọnụ gaa n'ihe nụ na ihe mega n'obodo anyị ebe a kpatekwala n'obodo ka esi n'ime ya pụta ịwụ awara ị na-agwa na ebe ahụ ga mmanụ ịhụ population n'ebe ahụ na ndị soja ya wụrụ ndị awụsa ọwụ ndị n'ebe ahụ a population n'ebe ahụ bụrụ 100% ndị Igbo nọ na ya wụ 5% ndị niile n'ebe ahụ ndị awụsa ọnwụ ihe kwesịrị ime n'obodo anyị ebe a so ihe ahụ ọ ga-aka mma anyị divide ya na Nigeria ka isi na Nigeria wepụta anyị na Biafra so ebe ahụ ka ọ ga-aka anyị mma ọ dị mma ya gazienụ mara ọchịala onye ekwuola na onye ọbụla na-akpọ oku nkewa n'ala anyị bụ Nigeria na onye ahụ ka ya bụ iyi nkewa ga-eri ama m na ọ dị mma 081 50 50 1073 bụ akara ekwentị anyị bụ na Facebook anyị hụzika ebe ahụ aja agụọ ya n'egbu ya oge Bọlachi Hello. CPC Bolachi. Abọla m chi n'oge nwakwanụ. Gift my oge. Tuchiri da si aka no budaka no na haji. Ọ dị mma gift ga n'ihe nụ. Ihe na-ekwu na ndị nke mo biko anyị nwa bụ ndị aka no. Despite that anyị nwa bụ oil producing community. Onwe ihe gọọmenti na-emere anyị. Ihe oil company nọ na Kano. Mmadụ bụ na danwụ ya anyị mkpesa nye gọọmenti nye steeti gọọmenti n'oge gara aga na-abịa agbabatara ya ọsọ enyemaka mmiri abịala ọnwụnwe ụzọ dị ọkụ ụzọ ihe sitere na obodo a Kano biko si ndị ahụ okwu ụzọ dị mma na ya bịa bịanyere anyị aka na obodo a Kano. Ọ dị mma ya gaziri gị nụ ị na-akpọ maka ọsọ enyemaka gọọmenti nyere obodo nụ Akano ya gazie 081 50 50 1073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ taa n'ihe anyị bụ Igbo Ezukoo. Ị bọọla chi ndewenu oyi Abraham Ngozi Abraham amen ya gaji bọrọ gị onye nke m ịnụ Abraham Chigbomba anyanwụ Shimon Oko n'isi dị sapụrụ ọ dị mma ana m etinye ọnụ na nke sị anyị kwụ pantan chim n'azụ ẹ̀fọn ní àná náà ẹ̀ẹ́dẹ̀ mọ́gẹ̀ president ọmọ àni Buhari sọ̀rọ̀ ẹ̀dọ̀ ọ̀chịchị ya sọ báwo náà lùwẹ̀ tí sọ̀rọ̀ ndị Boko Haram báwo Igbo chakwa abụrụ yes na ọ etinye Clinton nke na gakwa ndị okwu ihe ndị ọzọ na redio Igbo maka hate speech oge dị n'aka na ịnọkwu ya ọkụ fọm of ministers ya senators National House of Reps from Ugwu Hausa adịla ndị Boko Haram sachiwa ga-wedobiri mana apụrụ chi ya na nke gbasara Rochas na ụzọ dị mma ise a na-eji tinye kwuru otu ahụ ise ọgwụ t-shirt maka ọrụ lọkọ ọnọdụ were ụzọ dị mma ya biko gọvanọ anyị hụpụ ụzọ dị mma nwaanyị ekelezi ya tara kwụna Rochas taragharị were si Imo steeti rụọra federal ndị obirize rụọra ndị amị rụọra ndị nevi wara si Imo steeti tara ahụhụ billions of naira ọ hụcha ihe nye federal gọọmenti ọtọ m nọgbu na ahụ bụrụ erie adamejele fo Dangote fọnna maka enwe ya ma ọ hụrụ ahụ esi ebe ya Dangote kwesịrị ewere gị ọwụ Imo steeti ga-ewe federal gọọmenti na-akpa prison na federal gọọmenti nwunye gọvanọ hụpụ ụzọ dị ma ya tara anyị na heke ha aka na ya wee Rochas tara anyị last time were almost 200 billion eji rụọ federal something
na dị Imo steeti ahụ ọ dị mma ya gaziri gị nụ na-ekwu ka ụzọ dị mma bụ gọvanọ anyị ghara iwere ego steeti Imo ji rụọ ụlọ mkpọrọ na steeti Imo n'ihi na nke a bụ atụmatụ ọrụ dịrị ọchịchị etiti mana ekwere otu oge ji rụchaa ya sikwe n'aka ọchịchị etiti na wereghachi ego ya azụ n'ihi na anaghị eme ihe na nkịtị 08150501073 na Facebook anyị ka hụrụ nke gị ugbu a gọti na ọchụba isi m n'ụtụtụ maazị CPC onye Nkuka nwanne Kuka anyị nụ Kuka banye ụyọ wụyọ ma gị na gị bụ gọti n'isi Naked debata ozi gị na ekpere gị bụ ka anyị dị ndụ ogologo iji hụ obodo Naijiria kakwuru mma karịa ka ọ dị ugbu a ka Chineke chekwa mụ na gị ya gaziere gị n'isi n'obodo bụ igwe n'eziokwu ndị bi na ya bụ ata ọ dị ma 08150501073 bọla chie nke ahụ akụpụla ọ dị mma 08150501073 ị bọla chie nwanne ya gaziere gị nụ gaa n'ihu anyị kwụ n'azụ Pantami isi kwụ n'azụ Pantami dịka okwu ahụ ji zaa akwanye akwụkwọ kwuru na anyị kwụ n'azụ Pantami ọ Buhari kwuru ọ sị na ọ kwụ n'azụ Pantami so leta amaka nwere ndị Igbo na-asị ọ dị mma nsa ọnụnụ na si eshede eri ihe dị na-enwere ndị oyibo na-akụzi the fact speaks for itself. So ọ na-ewute m that ama mgbe ndị anyị ga-amara ihe bụ ndị Igbo amagota mmiri so data okwu ahụ ọ dị enough ime ka amata na onye emere tins dịka terrorist ihe ndị dịgasị na ya then onye isi ọdasị akụ n'azụ elezighị ọzọ ichefiri elezighị mgba ọzọ iji gote na nwoke a wụrụ ya wụ terrorism a na-ekwe na-ekwokwu ya a bịa sekụ CPC so emekwu ndị Igbo anyị cheta n'ụra ha na ụta anyị na-eme because anyị kwugharịa n'okwu a n'ọnụ ugbu a mgbe dekwuru n'ọrụ ikige okwu n'ọrụ ihe ga-akwụkwọ ekemgbe anyị tige n'ọrụ maka na ndị ọchịchị anyị chọrọ igbochi ndị mmadụ ọ dị very clear ọ bụrụ ha na-ekwu ọ na-ekwu ị gaghị ekwu nka n'ihi na enweghị ihe ọbụla iji n'aka na-egosi na ọ bụ eziokwu na ha chọrọ igbochi ndị mmadụ were ya bịa n'ebe a ka anyị tụlee ya n'ụbọchị ọzọ na-abịa ọ dị mma ụbọchị ọzọ gaa weta ya n'ebe a ka anyị nke tụlee ihe omume anyị bụ Igbo Ezukoo ka ọha na eze nwee ike mara maka ya kama na ịnọ ebe ahụ na-ekwu ya ugbu a na-arụtụ aka na ha chọrọ igbochi anyị egbochi ọ bụ nke na-adaba ya adaba n'ihi na enwe ihe ọbụla anyị ji n'aka ka ọ dị ugbu a iji gbaa akaebe banyere nke ahụ ịnụ ọ dị mma o n'akara Facebook anyị ka anyị siri ha ozigo ugbu a Chidozie ise ụtụtụ ọma sa Nonso Ugorji ha gaziri gị nwanne m na nke eziokwu bụ na Maazị Nnamdi Kanu bụ onye na-akwụ n'eziokwu banyere ala anyị kemgbe ụbọchị ya mere iji na-akwado ya n'akwụkwọ ahụ o kwuru na maka ikpo ya oku ka ọ laghachite azụ n'obodo ebe anyị na-ajụ kedụkwana ugboro anyị hụrụ na Buhari anya ha ọ dị mma ịchọrọ ịhụ Buhari gaa n'asọrọ ọkọ nọ n'ebe ahụ n'obi ọchịchị ala anyị dị n'Abuja ọ bụ ebe ị ga-anọ hụ Buhari nụ 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ ama na Facebook anyị darị na FM anyị oziga ebe ahụ ụmụnna anyị agụọ ya na-egbughị oge ha were ndị ọbịa pụrụ iche ka ọ dị gbanisi n'ụlọ ọrụ Kings Farm Home wụcha ndị ha ga-anọ na nkeji 10 na-abịa abịa n'ihu nọrọkwa n'ebe ahụ ma na-ege ntị